cha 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 cha. Alo kelenu. Uchi na bochi kelenu. Igbo State kelenu. Nigeria ekelo. Obojiri. Awe gworo nde bororo mabobo. Belu wa losa. Akrahaka. Oke nwanyi. Abiala mo. Yamo. Ajuga nde bororo e. Ama weze tama bogiye. Oro. Masi bebula asuwana. Oke baroro na London. Na biarona. Aje sajon drema. Senior ko wana fiji agba. Ibelu wa losa. Manore akpa. His Royal Highness. Yes, Ebiriko. Loje tu. One of the agba e. Monako. Osonde baroro mbabobo. Ambassador Tabo Nzekwe Mr. T. Na biarona. Nekede. Lucky sile. Da lucky e. Osonde baroro mbabobo. Lucky biarona. One of the agba. Lebe chana. Pomoro makabaroro. Papa moro makabaroro. Yadiana. Opako jima. Kuya. Jonathan e. Osonde baroro mbabobo. Imelu wa losa. Chief Doctor and Lolo Nick. Manore akpa. Odogwa hejeje ma wa fuwere. Ikraka. Ibiarona. Enyi mi baroro. Chief Chijoke Oldboy. Onye ebu. Ebe kuku baroro. Omujo wana kwezi obodo. Nje. Ezi obodo le. Masinat Akujo Binante. Abiala numo. Omo yezi obodo. Abiala mo. Ori o. Ori o. Madam Diko Soko aye. Ebe chana. Ihe ori ni ọnwụ. Tabiana. His Royal Highness ye. Eze Valentine ye. Anya lebechi ye. Eze ndị Igbo ye. Na Lagos State ye. Eze zuru ezume. Ajeru n'ime Jaganu. Ishi mole. Nze Godwin and Julian Obio. Ajansa one of Nkramochi. Nze Birikwo. Ibiarona. Nze le. Ọmọrọrọ. Nze nnem. Ọwụ nzokoro. Osonde gbaroro. Eze bongo. Chief we. Chief Samuel Ọgbakoro. Imelu wa lọsa. Ọkaraka. Osonde gbaroro mgbakpogbo. Sabe Lion e. Nda sam nnem. Sabe Lion gbaroro mgbakpogbo. Imelu wa lọsa. Akpọbi ya gba agbaroro. Obiri ze neme janna. Ndekede gbaroro. Ịgbanye jama ndị karaka. Ọmmelu wa lọsa. Abiala mo. Yamo. Abiala numo. Onye njidere. Aya gali joro. Mr. Mitch and Messi Obidede. Ajoko. Nwafu Nabiarona. Ego. Lelo. London based. Nabiachana. Ine. Enyi onye ọcha. Olowo ke nwanyi ye. Aje sajon dị mma. Aje sajon dị mma. Mejo. Aje sajon dị mma. Ọma meji aba. Timbole. Nzagalaba Birikwo. Timbole. Tọma meje mọnu o. Tọma meji agamba m. Oro meji agamba gokoro. Ọnwa gba mi jagumo. Ọnwa agumo kula wa mapa. Tọma meji agamba e. Abiala numo. Abiala mo. Lóṣè bíàmá. Atlant Father. Abara nkite pe nna. Ifeanyi Junior. Abara nkite pe nna. Aki a. Aka. Oshiku wura mpra. Ọ kwanu hejari ya. Bunga. Ọhụrụ m onye ụjọ. Okenyi. Ikraka. Kuya. Ologboke. Nwoke nwanyi ye. Nwanyi nwoke. Akwesobi mmiri. Amụ nwari mma. Obojiri. Alila mara mma. Na ụna jọkụ geri ya. Alila mara mma. Na ụna jọkụ geri ya. Mara na ịkpa ara ni. Wankoko gburu. Ọwọkọkọ. Ya je nyochi ye bogide haja. Ọchaghị mma na tụmụka ye. Awụ kpaka onye ọzọ. Ọhụ nupe njiri bido. Ọhụ kpape njiri kwụsị. Ebe na Tinubu ebiri ụmụaka. Sweet sisters of Owerri. Sweet sisters Ndị eje chemba. of Owerri le. Ebe jagamba ndị gbaroro. Ndasele nne m. Ndasele.
obi kpala Owere uji na bọchile afọmọsẹlẹ ndị emegaga mbago ushimole abịala mo abịala numo abịala numo oli o ejidere gị gboro ị ga-asị kụji aka